Led by oh yes, the group of anyone. We bless the land of Obosi and make all Obosi people across the world fruitful and peaceful. Long live Igbo Obosi. Long live Obosi Development Union. Long live Anambra State. Daluno. Thank you so very much. Bye, PG. That is Barrister Chimezichi Obosi Gakwe Igwe Gwota. It is a program that is highly symbolic and customary to Obosi ancient kingdom. So biko ayachoro onye ga-apụta n'ọgbọ onye ichi obodo kunye ebe ga-eme bụ in and traditions in Obosi here. So anyị na-ekene iyom nwanyị iyom onu ọkwa. Report. Ife okuru ala na-ekwu bụ na ọ bụrụ na anyị na-afụ na ndị ichi Obosi ya pụta n'ofu n'ofu egwu ọcha. From there to here. I'll tell you. Nigeria.
That's like all the latest updates. I'm not very sure. Hey. Nigeria, Igbo oil and gas. Obia, Dalobi. American style and the American movie. How do you feel? American style. We do precision. I can post it directly. Okay, on your Obosi. Chief Doctor Sam Obebatu. Nyaganya. Obosi.